Nke a bụ Uju akụkọ na Rose 101.9 FM Aba, ime ka ọnụ ọchị waa gị. Igbo ndị ọma njem ọnụ ma anọ mmanwụ. Taa bụ abalị 7 n'ime ọnwa Asatọ n'afọ 2023. Chetakwa ọchụ nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwe ngwa ọsọ. Isiokwu ndị ejina ihe a na-eme ka mata n'otu jikọtara ndị ọrụ ahụike ekwuola maka ime mfanye aka n'ụkwụ. Emifala ekwuola na otu ECOWAS agaghị abatali n'okwu mba Niger na-anataghị ikikere ọbụla si n'aka maọbụ nkwado si n'aka otu UN. Ọchịchị obodo Abịa ime mmata maka ndị na-arụ ọrụ n'ọchịchị kansụl obodo Abịa. Kerisi na akụkọ ndị a n'uju ya. Ọkakọ nke taa bụ Chidimma Nmeregini. Ndewonu. Ozi mbụ na mba iji n'aka na-eme ka mata n'otu jikọtara ndị ọrụ ahụike nke ala anyị amara dịka Nigerian Association of Resident Doctors Bernard n'aha mkpirisi akapịala ya ọnụ ma kwuo na otu ha ga-eme ngagharị udo gbala anyị gburugburu n'abalị 9 n'ime ọnwa Asatọ n'afọ 2023 bụ n'ụbọchị Wednesday. Ahụrụ ọkpụrụkpụ okwu a n'akwụkwọ ozi otu a dịka ha nwechara ọgbakọ emere na onyonyo Zoom. Ebe ahụ ka a nọrọ gbazie elu nyere onye odeakwụkwọ ndịgide nyere ụlọ ọrụ ahụike ọchịchị ala anyị nwe nke onye tinyere aka n'ọkụ ahụ bụ onye isi otu a bụ Dr. Oji Emeka Innocent na onye nnukwu odeakwụkwọ bụ Dr. Chikezie Kelechi. Otu a ekwekọrịtala na okwu a ha na-achọ ịzapụ dị oke mkpa iji hụ na gọọmenti mere ihe ndị ha kwesịrị ime ma bụrụkwanụ nke anaghị eleli anya ime ọzọ. N'ozi dịka ibe ya, otu jikọtara ndị ọrụ ahụike na-akwado ime ngagharị otu a etiela ebeo maka ọnọdụ ụka ọkpụkpụ ndị otu ha na-apụ ma na-aga mba ndị ọzọ ebe nwere akụrụngwa dị sam na-enyekwa aka ịrụ ọrụ. Onye isi otu na-adị bụ Dr. Emeka Oji kwuru na ọrụ ahụike abụrụla ihe dakpọrọ adakpọ nke na ọtụtụ ndị dị otu ahụ maọbụ ndị otu ha ahapụla ala anyị gaa mba ọzọ. Ọ gbakwunyere na ọnụọgụgụ esila na 50,000 gbatuo na 12,000 ebe ọtụtụ ndị ọzọ anarala ọsọ. Ọ gara n'ihe kọwa na enwere ogbe dị mma nakwa akụrụngwa na-enye aka na mpaghara obodo ndị ọzọ ahụ ndị ala anyị bụ ndị otu ahụike na-agbaga. Onye ọkaikpe na-ahụ maka ihe ruru mmadụ bụ Emifala na-adọ aka na ntị na-adọ otu Economic Community of West African States ECOWAS na mkpirisi na nwere ikikere ịdọ aka na ntị ka atọhapụ onye isi ala mba Niger Republic. Ịdọ aka na ntị asụchiri ngwa onye isi ala anyị bụ Bola Ahmed Tinubu kwuru okwu tọhapụ onye isi ala mba Niger eji kemgbe abalị 10 ugbu a ma bụrụkwa onye etinyere na ọchịchị site n'ime ntuli aka elu bụ Mahmoud Bazoum. Ozi gara n'ihu ime ka okwu ebe Nwamadị atara ụka ma jee eze na nke agaghị ekwu omume ma ọ bụrụ na otu a anataghị nkwado site na otu UN. Ihe dị otu ahụ agaghị adị. Ụlọ ọrụ na-ahụ maka ntuli aka elu n'ala anyị bụ Independent National Electoral Commission bụ INEC na ha mkpirisi ga-ebuga akụrụngwa eji arụ ọrụ ruru 1,355 maka ime ntuli aka elu. Ha ga-ebuga ya na obodo Kogi, Bayelsa nakwa obodo Imo maka ime ntuli aka elu aka na-achị obodo. Ụlọ ọrụ INEC kwuru na ọnụmara ntuli aka elu obodo Bayelsa rukwara 2,244 ebe nke Kogi bụ 3,580. Obodo Imo nwere 4,758 bụcha ebe ndị a ga-ebuga akụrụngwa ndị ahụ maka ime ntuli aka elu. Otu Serap ekpula nkata n'isi ma gwa onye isi ala anyị bụ nke bụ eziokwu. Otu agala n'ihu ịgwa maọbụ ịgba onye isi ala anyị akwụkwọ maka ego ndị edokwubara site na mwepụ ego mkponye aka subsidi mmanụ patrol ihe eji ya mee mgbakwanụ ihe a ga-eji ya eme. Ego ruru ijeri 400 billion n'okwu bekee.
ọzọkwa bụ na otu serap chọrọ ka onye isi ala anyị kwuo kpọmkwem ihe ndị ọ ga-eji ego ahụ eme ka a ghara itinye ego ahụ n'ọrụ ngo ọzọ ma ọ bụkwanụ gbaa ya n'akpa. Ha gara n'ihu ikwu na ndị ala anyị nwere ikikere ịma otu ego enwetara site na mwepụ ego mkpụrụ n'aka sọbsidi mmanụ patrolu si n'aka maka na ọ bụ aka ọrụ ekeruo. Otu Niger Delta Development Commission NDDC na mkpirisi n'ime ka ndị ala anyị mụrụ anya ka azọ maka ihe gbasara ndị oji akpa eli ozu nọ na ozi ọkụ ma na-ebugharị onwe ha ka ndị na-arụ ụlọ ọrụ ha ọrụ ma na-achọ onye ha ga-egwucha ndụ site n'imepe ozi ọkụ na-abụghị nke ezigbo ya bụkwa nke adịgboroja ya iji gwunara ndị dabara n'aka ha ego. Onye na-atụ nke na-emenụ n'ụlọ ọrụ abụ ebitoghị n'akwụkwọ ozi ya mere ka o doo anya na o nwere ndị dị njikere igwuru ọhaneze ego ya mere ka onye ọbụla mụrụ anya ka azụ. Ụfọdụ gakwa n'ihu ikwu na ha na ndị mba ọzọ nwere mmekọrịta bụ ndị si mba ofesi ha na-achọ igwunara ego ka onye ọbụla ugbu a n'ala anyị mụrụ anya ka azụ nọ n'ime mmiri. Ọchịchị obodo Abịa azapụla njem n'ime nyocha nyere onye ọbụla na-arụ ọrụ n'ọchịchị kansụl obodo Abịa niile. Nke a bụ ụkwụ usoro ọchịchị gọvanọ Alex Oti wetara iji hụ na usoro ọrụ ọbụla ga-agba mbọ ịnọ n'otu ozi ọkụ ma chọpụtakwa kpọmkwem ọtụtụ ihe agaghị n'usoro na ihe gbasara ma ọrụ ma ịkwụ ụgwọ. Amalitere ya nke a ihe dịka otu izuụka ugbu a. Nke a bidoro n'etiti ndị ọrụ civil servant n'olu bekee. Anọtakwara nke a n'akwụkwọ ozi onye head of service bụ Lady Joy Maduka na-ekwu na aga amalite ya na abalị 7 n'ime ọnwa asatọ n'afọ 2023 ma ruo kwarị abalị 14 n'ime ọnwa asatọ n'afọ 2023. Anyị ka nakwa n'obodo Abịa. Ministry ọchịchị etiti amara dịka Ministry of Agriculture and Rural Development ewepụtala igwe ntụ oyi maka ọdịmma ndị obodo Abịa a ga-eji na-echekwa anụ n'obodo Ụmụahịa nke nyere Ụmụahịa Butchers Association iji hụ na a na-echekwa anụ n'ụzọ dị ọcha ma dịkwa sam. Onye mere ka ozi ọma arụ anya ka bụ onye kọmishọna maka ọrụ ubi bụ Monica Ironkwe mara ọkwa dịka ya na onye ministri ahụ na-ahụ maka ọrụ ugbo nwere mkparịkọta ụka n'obodo Ụmụahịa. Ọ gara n'ihu ikwu na ministri ọchịchị ala anyị na-ahụ maka ọrụ ugbo akpọọla ya mkpa ibubatasị ụgbọala ahụ nwere ntụ oyi maka ichekwa anụ ma kelekwa ọchịchị ala anyị maka obiọma ha nyere ndị obodo Abịa. Ọ ka bụkwa n'ezinụlọ Rose 101.9 FM Abake ka na-eke ntị. Anyị ga-aṅụtụbere mmiri alagharị azụ anya ka n'iru. Ndewonụ. No matter what happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face. Ndewo maka ịka nọrọ ebe ahụ. Na ndị na-eme na mba ndị ọzọ ndị ọchịchị agha nwụchiri onye isi ala mba Niger Republic dịka ọ dị ugbu a emechiela ụfọdụ ebe ma dọọ aka na ntị na onye ọbụla dara iwu ahụ ya bụ ịba n'ebe ahụ ha mechisiri ga-azụ ya bụ ọgba ha tụrụ ha n'ahịa. Nke a sochiri ịma ọkwa otu ECOWAS mara ma nye ndị a nwụchiri onye isi ala mba Niger bụ Mohamed Bazoum ka ha tọhapụ nwa amadi ya oge ahụ ọ ga-enyere ha na ha akụrụ ọnụ. Na Sọnde gara aga otu ECOWAS agwala ndị agha mba Niger ka ha wutuo n'oche ọchịchị ma ọ bụghị ya okwu ga-adagharị. Atụpụrụ Bazoum n'oche ọchịchị ya n'abalị 26 n'ime ọnwa 7 n'afọ 2023. Ebe a ka anyị ga-awụsa ọmara tupu anyị awụsa ọwa ka ejiri ngangalaghachi n'isiokwu ndị ahụ bụ nke ji eme n'akụkọ n'ehihie a. Na mbụ na mba anyị mere ka mmata n'otu jikọtara ndị ọrụ ahụike ekwuola maka ime mfanye aka n'ụkwụ. Femi Fela na-ekwuola na otu ECOWAS agaghị abatali n'okwu mba Niger ma ọ bụ na ha enwetaghị ihiwe aja maọbụ ikikere si na maọbụ nkwadokwana si n'aka otu UN maọbụ ihe dị otu ahụ adịghị. Ọchịchị obodo Abịa ime mmata maka ndị na-arụ n'ọchịchị kansụl obodo Abịa. Ndewo maka isonyere anyị n'aha Michael Oni onye depụtara ozi ya n'olu bekee. Onye tụgharịrị ma gụpụtara gị ozi ya n'okwu Igbo bụ Nwaada Chidimma Nmeregini. Ndewonụ.